Chineke. Wow. Yeah, well, first award. Wow. Ndị Igbo sayị na anyị na-arụ ọrụ ọma na Hey, ndị Igbo sayị na anyị nke anyị ji na ejiji ike. Thank God for Johnny Messi. I wish you the best. Sorry. For me again. Thank God for Johnny Messi. For me again. Happy Christmas. Just don't boost now. It's our boost of me. Achina and Achina. Now before that, 700. Oh. Wow. That is it. Yeah, well, first award. Wow. Ndị Igbo sayị na anyị na-arụ ọrụ ọma na ndị Igbo sayị na anyị nke anyị ji na ejiji ike. Ndị Igbo sikwa anyị na nke onye ji dị mma ya menwe ya. Bifo anyị ebido ọrụ a, nna anyị ukwu, ezigbote nna anyị ukwu, onye nke ndị security Nigeria ji taa. Ndị security ji taa. Ọ sị dat na ọ bụrụ na ịrụ ọrụ Igbo ọrụ na ịrụ ọrụ Igbo ọrụ dị mma na Igbo ga-ekele gị, na Igbo ga-anabata gị, na Igbo ga-agọzi gị, na Igbo ga-ekpuchite gị. Mgbe okwu ahụ pụtara, mgbe mụ amata ihe o mere, mana ekwetere m ihe awụkwanụ mbute ụzọ na ihe ka ga ọrụ ịrịba ama Chukwu ga na-aga. Si ndị Igbo sayị na anyị na-eme na-aga gaa n'iru. Ndị Igbo na-ahụ ihe anyị na-eme, ndị Igbo na-ahụ ọrụ ọma ha sayị na anyị na-eme na-aga, ma ejirikwa aka na-agwa ụmụ Igbo ọbụla ebe ọbụla ịnụ sị gị na gị buru n'obi na gị mara amara na ọrụ ọbụla ahụ ọrụ ọma ịrụrụ ala Igbo, ala Igbo ga-emechi gị, ala Igbo ga-agọzi gị ebe ọbụla ịnụ. Nke ọbụla ị na-eme dị mma, biko jisi ike, ike agwụla gị, ike agwụla gị. Ihe ọbụla ị na-eme wuo ka akwalite ala Igbo, ọwụ na asụsụ, ọwụ na omume, ọwụ na njirimara, ọwụ na ihe ọbụla ga-eweta udo, weta ọganihu n'ala Igbo, weta mmepe n'ala Igbo. Sị gị jisi ike ma na-ejikwa aka na-ededicate kwe this award, ihe nrita to ndị niile na-akwado anyị, ndị niile na-akwado, ndị na-enye anyị, ndị niile na-enye anyị, ndị niile na-ewere n'akpa ha fọrọ n'akpa ha fọ ịga sị ka anyị jiri na-arụ ọrụ. Companies niile anyị na-arụ ọrụ, companies niile anyị na-ezisara ozi, companies niile na-agọzi ala Igbo, company dịka Eastside Ventures na-ewetara anyị Kedu app, Eastside Ventures na-ewetara anyị ọrụ dịka ụlọ ọrụ dịka Voice of the East, Eastside Ventures na-eweta ọganiru estate, Eastside Ventures na-eweta Ọhaneze farm. Asị m na ọ ga-adịrị gị na mma, ma na-ewerekwa aka na-ewerekwe ozi ekele, ozi ngozi na-ewegara Pine Leaf Estate. Unu na-agbalị kemgbe m ji mara unu, ihe ọma from ihe ọma to ihe ọma na-aga. Unu na-ewere ala dị mma were nye ụmụ Igbo si ha na ha jiri na-arụ ụlọ obibi, ka ha jiri na-arụ factory, ka ha jiri na-emepechi ala Igbo. Asị m na ọ ga-adịrị gị na mma, ọ ga-adịrị anyị na mma, ọ ga-adịrị Pine Leaf na mma, ọ ga-adịrị Bishop Dr. Onyeka Nzekwesị. Ọrụ ọma ị na-arụ n'ala Igbo, ọsọsọ Chukwu ga-akwụ gị ụgwọ. Ị na-akwalite anyị, ịkwagidele m kwagide ọrụ nke anyị na-arụ na Unified Igbos, na ọrụ nke anyị na-arụ na ndị Igbo Cultural and Social Enlightenment for Unity Foundation. Ga-esi na ebe niile nke anyị zọtara okwu na emere ha ofu ihe, ọ ego ka eji eme ihe ndị ma ndị na-eti ikwe masị ọ ga-adịrị unu na mma, ma ewerekwa aka na-eweregara ndị na-arụ kulele bitters, kulele ezigbote mmanya ụmụ Igbo ji eme odogwu, ezigbote mmanya ụmụ Igbo ji anụ n'obi ọma, masị ọ ga-adịrị unu na mma. Dịka unu na-ewere fọrọ na akpa unu fọnye si ka ejiri na-eme, ka ejiri na-ahazi ala Igbo, ọ ga-adịrị unu na mma, ọ ga-adịrị gị na mma. Ọkụ gị aga akwụsị ma ekwubi okwu a na Eke, n'Orie na Afọ na Nkwọ.
ise. Mami. Se ụmụ Igbo ọ ga-adịrị unu na mma o, gaanụ n'iru ọ ga-adịrị unu na mma, ọ ga-adịrị unu na mma. Afọ ọzọ ga-akara afọ nke mma. Afọ mụrụ eze ngwanụ jide ka agwụkwanụ ka ị ga-ejigara ya jiri nwayọọ jiri nwayọọ ese nwere nke nchere dada All right.